Onye isi INEC, nga ntị ka m gwa gị ihe niile ụnụ na plan na anyị afụ gị, mana anyị na-eche unu kwụnụ ụda kwụnụ si na by 11 o'clock today, taa ka anyị ama ncha bụ ncha. Ndị Igbo, onye ọbụla gee ntị n'ụzọ ya na-abụ ka nwaanyị na-adị mma, nwaanyị adịghị mma ọnụ ọ dị mma mkpọnaga. Anyị kwuru sị na ọ bụrụ na anyị adịrọ mma echi, Naijiria niile, ị mara anyị adị mma na-ana ụmụnne anyị ndị nọ n'ọhịa na-anụ ọgụ kemgbe. Ọgụ a dị ka ọsụsụ unu na-anụ ya, ma kịta anyị nụnụ etikọ aka ọnụ anyanwụ bụ ọgụ. Onye ọbụla bụ onye Igbo nya kwadobe na ihe ọgụ emego. Nke a bụrụ ka ejekwa ka ebe na o nwere ya na-agwa nwaanyị si nye agwa na di ya. So onye na-agwọ ọgwụ ya kwadobe kịta, onye na-achụ àjà ya kwadobe kịta, ndị nwere ọgwụ, ndị nwere seven demon oset ya na onye mara ike nke o nwere ya kwadobe ya na taa. Na ọ bụrụ na ikpe ebighị ọfụma, ma ọ bụrụ na ọ ka asị na obi ewin hụ, ọ dịrọ possible, kama na opportunity anyị eje eke Naijiria bịa ya anyị edigo ka anyị ka ya edi. And ụmụnne anyị ndị eji ego, ndị nọ n'ọchịchị na-achọrọ ikwu okwu, nwee hope na eme kpara m ha si Naijiria gbapụ, nwere okwu ebunu ji azụ eje, maka onye ọbụla n'ime unu ligoro plane anyị agba ọkụ. Anyị niile ya nọ na Naijiria nụbụ ọgụ nụtụ ya mma. The only thing I'm afraid of is poverty, ọ bụrụkwa ọnwụ. So ihe nna gwa ọbụla bụ Igbo ya kwadobe sa ndị dị free bụ ndị ya esi obodo oyibo bata ebe ịnụ ọgụ a. Ụmụnne anyị ndị nọ n'ọhịa, ọ bụ na ikpe ebi ọfụma taa, tụba n'anya m, ana m ajoin unu very soon and it's not going to be easy, I'm telling you. Amara m agba egbe, ndị na-agba egbe, mana aka ka m meji na-anwude ndị meji na-anwude na-enye ndị ọbụ unu ụmụ egbu na mara na-egbu. Onye ọbụla kwadobe, anyị na-eche Naijiria ka ọ dị.